Ọ na-eme ochie dibịa chụọ aja, ọ dịka o were nye ndị mmụọ n'aka. Ihu dibịa mara ahịhịa na mgbọrọgwụ, dibịa na-ebu mkpa onye ọ na-arụrụ ọrụ n'obi dịka nke ya. Ị mara n'ezie na oke ite ka bụ ọgwụ pụrụ iche kemgbe ụwa siri bido. Site n'aka omesi igwudu, ị ga-achọpụta na o nwere dibịa ka ma ahịhịa ndị ahụ na nna anyị ha ji agwọ ya bụ ọgwụ. Igbo na-atụ n'ilu si na akọ na uche anaghị efu n'egwu. Ya mere, ndị na-akpachapụ ihe ọ asịgodi eri na ọ ga-ahazi oke ite abụọ n'otu oge tụọ oge nke ọbụla dịka osi akwụsị. Atụ ogu ya bụ ịgwa mmụọ ma ọ bụ ọgwụ ihe ọ ga-arụ na ka ọ ga-esiro ya.
kwesị ka ndị duraja ekwere enwe na-asị na ndị duraja ebiri nọ ekwere ndị kwere ekwesị ike ịka wee na kọmandị ndị kwere ada ekwere ihe ikwu ọrụ ga ọrụ ọkọchukwu na na-ekwu lọka mọrụ ka ọ na-eje agbara na ofu ebe na-ebi abịrị ya ụzọ ma na-ajụ oyi ka agba oburu ekwekwe dị nke m n'isi ihe obi na-ekwe ndị mmadụ na-ege ntị onye mgbe ege ntị onye ege ntị onye asị ege ntị onye gba ege ntị onye ọbụla ya bụ ege ntị ma ndị a na-ahụ ya ege ntị onye ebisa ya ege ntị onye ọbụla bụ onye mere ụwa ege ntị maka ekwekwe dị nke m n'isi onye ọbụla cheta obere osimiri ndị takịtakịra n'otu wee sịkọ gbochie onwe isi abụ onye ofu ewe isi abụ a na-adị adịbe ndị mmadụ wee sịkọ megide onye mụkụsịkọ megide onye ya nwere isi abụ Omesu. Brazil, Indonesia, Thailand, Japan, Australia, South Africa, Mozambique. Whatever they do, why now na television. For every now one them one song, then money here in the boy that you I will not go. Now do I don't want this teacher. When more Georgie, you have to of course take us of oh yeah, you won't put a more jacket, you have to get out of that you. Oh, the hell you will follow for no you. Ya kira be kwa di do. Igbo na-atụ n'elu si na ikwukwu anaghị ebe na nkịtị. O Messi kwuru dịka dibịa maara ka ọma na ihe niile dị n'okpuru anyanwụ nwere ihe ọ pụtara, ihe ọ na-egosi na ihe ọ na-arụ, na o wepụrụ mkpụrụ obi n'akụkụ ahụ ụfọdụ anụ niile ahụ iji wakenya bụ oke ite.
hazie dịka o siri kwesị. Ndị mbụ na-ekwu n'okwu sị na anụ ji eze arị enu nwe osisi na-enu inu. Ndị be anyị, ọ na-eme omesikwuru hazicha anya bụ ọgwụ a na-akpọ oke ite dịka ntọala ndị gboo siri dị. Ọ na-ahazikwa ọgwụ ọzọ iji nye onye ọ na-agwọrọ ọgwụ nkwado pụrụ iche ka o yiri ghara iyi oke ite ọ haziri n'ikpe ike maka na anụ anaghị eyi agụ. Ihe a mere na ndị kwere na omesikwuru kwesịrị ike ebe ndị jụrụ ajụ na-ekwetezi ugbu a. Afọ m bụ Clifford Chukwudolue, onye Ụmụọma Uli, Kedenehala Local Government Area, Anambra State. Ebumnobi m ji wee bịa ebe a taata bụ ka m jikọpụta n'eziokwu na ihe ọnwa na-eme, maka ihe na tupu m amata ezinụlọ a nọ n'ime ya kịta, o nwere ọnọdụ nọ n'ime ya jọrọ njọ nke ukwuu a. Ọnọdụ a bụ ọnọdụ oke arụ mgbu, oke ihe ụfụ, oke nyanya, oke nsogbu ụwa, nke mere na mụnwa ụbọchị niile chifuru ihe m na-eche n'ime ndụ m bụ kedu ụbọchị m ga-anwụ, kedu ụbọchị m ga-ana. Mmechi anya na-afụ posta, mmechi anya na-afụ kanopi, na-afụ ihe dị iche iche nke gosi n'eziokwu na the spirit of death is around me and or have almost overtaken me. M wee bido na-atụ ụjọ, egwu wee bata m arụ. At a time ana m akpọ nwunye m na-asị ya ọ bụ na nwa nekwa ndị je m ụgwọ, nekwa ndị nji ụgwọ. Mana onwe mgbe olu arụ nwoke mbido na-aza aza, na-add weight day after day, pens every day from head to toe. Ụbọchị ọbụla chi foro n'ụtụtụ nteta 6 o'clock before m ebinie na bed ọ na-akpụcha 9 maka ihe na-arụ ekwere m ibilite. M wee bido na-ebe nje n'ụlọ ọgwụ asị m na ọ bụ hayenia, njekwa na nke ọzọ asị m na ọ bụ hayenia. M wee na-ebe na m ejighị ego. Oge a na-ekwu okwu enweghịkwa 5,000 na akaụntụ. Wee kọsalụ ndị oyi m ndị nchere na mụ na fa ga bụ oyi. Otu n'ime fa wee kwụnyelụ m ụgwọ iji nyere m aka. Onye nke ọzọ wee sị m na ya manye m 1 naira kama na ya agba m ife mmemme ma ebekwa na mma na arụ na mbe mma na mma na ife a na aka balị ya na ya egosi m ebe ahụ eje ka e were ọgwụ Igbo tritie ya. Nwoke a wee kpọlụ m wee bịa n'ebe a n'Ọkịja kamgbe nne mụrụ ma bịatụbe m ebe a bifo. Kama ọ kpọ mbịalụ ebe a mgbe chọpụta na onye abịa na bịa ebe onye na-akpọ Omesikwuru 1 n'Ọkịja. Nwoke a wee gwa m ego eji akọnsọlt ya. Ana m akwụ ya mana ihe ubi adịghị m mma bikọs arụ m niile na-afụzi m ụfụ na-egbu m mgbu. Kwụsịa ya mbụ ụgwọ. Nwoke a wee sị m n'eziokwu na ọnọdụ ma n'idiri enyemaka, n'idikwa ịgbata ọsọ enyemaka na ife oyi eli m bụ 50,000. Wee sị keko esigbula ego na dio na anyị ekwe ọnụ ọsọ ọbụla m chọrọ ikwe ọnụ ka m naba si na mma nkwe ọnụ anyway. O wesị na tupu ya ebido inye m tritment na m ma eje see foto ka m fụ otu m dị kpatara ọ bụ na ya tritisie m ka m fụ ife dị iche na capital B na ọkpa nnama. Wee na-aje wetara nwoke a 20,000 si ya bido tritment. Ọ sị m na ya ama mme. Nnakwaje mezu ego ya 50,000 si ya weta nye m ọgwụ. Ọ sị na ya ama mme na mma anagodi ka ya setụlụọ mmụọ dị responsible n'ọnọdụ a. Wee na after 2 days nwoke a wee kpọọ m sị m bịa bụlụ ọgwụ. Bịa bụlụ ọgwụ. Mgbe m bịa fụ ọgwụ a ọ dị m ka ife ụmụazị dị nkọ ife egwuregwu si ya na nwoke egwurekwa ngwayo na nwoke etiekwa, nwoke atụkwa m mgbada. Wee na-werekwa obi ọma na obi ọcha na okwukwe na-aṅụ ọgwụ a. Ka m na-aṅụ ọgwụ a o nwere ife dị iche iche m atụgbaghị anya si na arụ m na-apụta nke na-atụ m ụjọ. Aṅụsịrị m ọgwụ a wee ezigbota nwere onwe n'ụzọ pụrụ iche nke bụ na aṅụsịrị m ọgwụ arụ niile wụwa m efe, arụ mgbu niile gbatuwe. Naanị ugboro 3 ka m butere ọgwụ na be nwoke a na-akpọ Omesikwuru nke izizi n'Ọkịja. Wee ṅụsịa ọgwụ a wee nwere onwe m. O wee pụtazie na ife m ama mme bifo dịka nwoke na ana m emesi ya. Ọ bụ ihe ike, ọ bụ ịgba ọsọ, ka ọ bụ ịgba mbọ dịka nwoke, ka ọ bụ ọrụ nwoke na-alụ dịka ihe eji mara nwoke. Ana m alụzi ya karịa ka ọ dị na mbụ. M wee sị ya bụ na onwe ndị ji ọgwụ Igbo na-agwọ ọya n'eziokwu, ya bụ na ọgbọrọgwụ na mkpa akwụkwọ nọ n'ezigbo ọnụ.
n'eziokwu nke a ka m ji wee kweta maka na o tee na mfụ gbara ndị na-ekwu na fa na-agwọ ya ma ma anụghị afụbeghị confirmation mana esi m n'aka omesu igbo na ọnọdụ mma wee marụ na eziokwu na mgbọrọgwụ na mkpa akwụkwọ bụ nnukwute onyinye Chukwu nyere ndị Igbo na ndị na-ekwu eziokwu. N'ọnọdụ ahụ mgbe anwa ọ dị m nke ọ bụ na chiama mfozi ekwere m nkwa sị omesu igbo ọ bụrụ na eziokwu na ị ya agwọta m ọrịa na ịbọsịa na makpụtara gị otu ewu a na-akpọta nkasa o wesị m na otu a ka ya na alaiki na mmụọ ya na-ejere ozi na alaiki ịma aka. Ya mere n'ụbọchị taa bụ 18th December 2019 abịara m ka ngosiri eziokwu na onye akwasị ike na-enwe isi akwa na onye nwagadi nwaanyị lasị nwagadi nwaanyị bụọ ya aja na ife gụrụ ya mbụ ya agụkụ ya ọzọ wee na-egbu n'eziokwu na emezi igwu emezuo n'ihe o kwuru ime ndụ m maka n'ihe o mere aka ọ mara m o nyere m deeti ụbọchị anwa m bịara ọ nyere m deeti October 20 na ụbọchị mma bịa ịtụ mma mana ụbọchị anwa luwe enweghị m ego dịka ọ bụla nwoke anaghị ekwu eziokwu ha na ife niile o kwuru ọ ya eme ife mezuru otu o si ekwe m ya bụ otu o si wee dị. Ya mere n'ụbọchị tata abalụ m n'eziokwu ka m kwụọ ụgwọ anwa nchi maka ihe na nkwa ọbụla ekwere ekwere bụ ụgwọ ma gosikwa n'eziokwu na obinigwe na onye kere ụwa nchi omesi igbo na-alụ ọrụ ma na-azụkwa ndị mmadụ. Ugwu ọja bikobegoro m omesi igbo n'ọkwa na eri afọ na-ewetara na ekutara ya kụtara n'ụra nkụ n'ihe agbụ n'aka na-ele ya kagazie.